onye kọrọ ka ọ nọ ma ka iti oisi ebe ọhịjị oisi arị ọ mebigoro mebiri ewelite osi esọpọtụ ọya eji oisi arị ya o nwere problem o nwere o mee ka ọ gwara agwụ ewelite oisi esọpọtụ ọya ihe akwụkwọ ha ji wudo ọ gbanụrụ ịda ala kasị ọya ataniko n'ihu ọya ataniko nye nọ ihe a ga-eji wudo ha dị n'ihu ọya atanye ka gbawa ọ ga-eji ọ na-ala ego ọnụ atanye ọ na-ala. So this particular place even now, beba na Agbo Ezemewi. Ndị Nnewi niile anyị malian. So ime Agbo niile bụ nyanwa bụ onye nwe mmụọ nwe Nnewi dị ya. Ya wee nwere Agbo niile ya na mmadụ ada azọ. So mmụọ bụ mmụọ na-ekwu na-agba ọkam ka ọ na-agba. Na mmụọ anyị na-abụ di na-anọ Edo Nnewi. Ya na Ogbugbu Eze Kwabụ bụ first wife ya. Now, one reason nje mere this video. Now, ị chọrọ ịbịa ebe a na wee fucha ọrịa Agbo. Ọrịa Agbo bụ nyanwa nwe afịa. Nya enwecha ebe a niile na agacha. Now, ime ebe ọ na-anọ nwaanyị Ada Abada please. Ịma na according to the story, even na omume nwoke bụ Uzukpe Nnewi, nwaanyị Ada bakwa n'ime Agbofa. Then what is in the middle of this video? Before Chizo, when you experience these things, you'll be able to dispel some of these rumors or akụkọ anako maka more mobile environment asege abanaba. If or how neat eba niile. Now, okay, o nwere nwa na-akpọ last. Onye nwa na-echitere entrance ya gate. Yo last ekenekwe mu. Ọ nọ na mgbago ebe nya chọrọ m ilu that side na only for aya no side ebe. Now back to akụkọ na-akọ. One reason eji wee sị na ndị mmadụ ada mgbe mpempe akụkọ agwala Igbo na o nwere ime ọfịa nọ ebe a. Na n'ime ọfịa ahụ na ebe ndị ọgwụ ego na-aba na-ekene m gị asị nọ ime ebe a nọ ime ndị na-agwọ ọgwụ na o nwere akataka ụlọ white nọ n'ime ebe a machichara mma nọ ebe ndị ọgwụ ego na-abịa eme ife ha na mmadụ ada aba ebe ahụ. So anya ụmụazị iji wee na-ekiricha ụmụ efe anụnwa na-echizi in my mind na enwe a very big fine house ga-anọ n'ime ebe a. So ndị ọgwụ ebe a ka na-egbu mmadụ ebe a ka eme ntanimonoko. Now, kita anụnwa ya my first time na-abata ebe a mana abụkwa m onye Nnewi too na Nnewi. Kita na-abatakwa ebe a. O nwere ọkwa ndị ụlọ white mfụrụ na mbidogodi from ebe ahụ. Ana onwelo onye na-agwọ ọgwụ mfụkwala n'ebe a. Isi Ezemewi nọkwa ebe a bụrụ a very nice man. Onye mụ na-enwe na like ọtụtụ conversations like two or three times. Ọbụla ezigbo mmadụ mụ na-ekpachanara nkata. So the more I na-emeche these expositories, na-egosiche ụmụ efe a niile to the world. Like ya niile kịta bụ Agbo eno mmụọ onye nwe maka mmụọ nwe Nnewi. Ọha ndị zụtara anyị nwa bụ ndị ụjọ. So it doesn't matter na asị gị nọ ndị azụtachara ana then ifuzie mmadụ onye ahụ bịazie a na-akọla anyị na ife ha nwa melụ bụ ajọ ife. Ọ bụrụ na ife ha melụ bụ ajọ ife ọ ma nwe ebe a. Ọ ma nwe this place na mụ na gị nọ. Yota. So we have to consciously expose these lies, these rumors. And the more we do it, the more we create a forum that the next generation would basically be, entitled to, something they would embrace, something they will see as Nefa Bifen Kanye. This is our own. And if we are being honest, we don't have any other place again apart from these places. So if we don't protect and preserve it, then at the end of the day, we would lose our cultural identity. Then I lose the chase and chimo. So okwano son to chukunebu. What a great terrain, say not the Nanika Ganem. What a great terrain, Westland and the more, not gonna much a macandem more, news a halling the money to meet. When
a discourse palo the way go no more the importance and the essence of our spiritual and traditional beliefs. Ya gazien, I be Lord. I je kona ubionya biatata. Ya gazien.